ejikere wena asị na ụbọchị tata ga-amara anyị mma maka na ọ bụ ụbọchị anyị ji wena wetara gị asọmpi ihe dị iche iche bụ nke na-eme na asọmpi egwuregwu bọọlụ malite n'ime ala Naịjirịa wee lukwazi na mba ofesi dịka o si wee bụrụ nke na-akpata kwa Wednesday ọbụla anyị na-ewetara gị ya bụ ihe mmemme mgbe na-asị na adịna gị nwute na Kenechi Ọkpara bụ onye nke agaghị esonyere m tata maka na akwadoro m akwado chimchim n'egwu iwetara gị akụkọ dị iche iche bụ nke ihe na-eme na asọmpi egwuregwu bọọlụ aka mbụ onye nke gị onye kachukwu Ugochukwu onye ọdịle mma 1 wee na-asị ebe ọbụla anyị nọ ị ga-esonyere anyị n'ụzọ pụrụ iche maka na anyị chọrọ ka anyị burugodo ụzọ nebe anya na asọmpi egwu bọọlụ nke ala Naịjirịa ka o si gbatakwuru ugbu anụnwa dịka anyị na-ewetara gị akụkọ maka onye nke na-azụ egwu bọọlụ bụ Augustine Egwuregwu mana onye nke gara nso nso agwara wee nabata eziokwu na ya bụ ọlụ Super Eagles bụ nke ọ na-ejikwe ọ na-ewetara ekpemọkụ ọ na-enye ezigbote nsogbu n'arụ dịka o si wee kọwa wee kwuo na nke bụ eziokwu ya bụ nwa agbọghọ nke gbara afọ 18 bụ onye nke weelụ ya bụ ọrụ otu egwu bọọlụ Super Eagles ma bụrụkwazị na ya bụ asọmpi African Cup of Nations nke afọ 2025 a na-agba asọmpi ntozu oke ya mbụ nke malitere n'ọnwa gara aga ma bụrụkwazị nke o soro n'ime ya wee gbasoo otu egwu bọọlụ Benin Republic nakwazi Rwanda. Egwuregwu bụkwazi onye nke na-ejikwazi ya bụ otu egwu bọọlụ iji wee fụ na ife ndị ọ na-eme na-aga ọfụma. Nke a bụzi akụkọ maka ya bụ otu egwu bọọlụ. Ajụjụ a na-ajụzi bụ ma Egwuregwu a ga-alụcha nwa ọrụ na Super Eagles maka na ọ bụ na ị na-anya fụ na Super Eagles nwere ife ọ ga-ewe iji wee sonyekwazi na ndị tozuru oke ịpụta maka ya bụ asọmpi African Cup of Nations afọ 2025. Ajụjụ a na-ajụ bụ ọ ga-emenwu ọ ga-alụ nwa ọrụ dị na ya mana ọ bụ na ị na-ebe anya na ndị nke ọ họpụtara ndị nke ga-esokwazi ya wee chịkọ ihe ndị ụfọdụ na ya bụ otu bọọlụ Super Eagles ịfụ na ọ lọtara ndị nke dị mma ndị nke ga-enye nkwado maka na sị na anyịkọta nwa mmiri ọnụ ọgba ọfụfụ na nwoke ra abụrụkwa n'ọnụ ọ na-asọmpi ọbụla bụ nke a na-agba ọkachasị n'ime ala Naịjirịa dịka ndị Super Eagles gara n'ihu wee na-akwadobe maka asọmpi ndị nke a ga-agbaso Libya n'ime ọnwa bụ Ọktoba bụ nke a nọ n'ime ya. Ugbu a anyị ga-esi ebe anụ wee gaa n'ihu wee sonyere onye nke gbagoro bọọlụ n'otu bọọlụ Manchester United kere na-ekwu maka ya ana m ekwu maka Louis Saha onye nke gara n'ihu wee katọọ ya bụ kaadị mmemme red card bụ nke nyere Fernandez na anya bụ asọmpi bụ nke agbara dịka o si wee gbatakwuru mana ọ na-akọwa na iwe na ọnụma ji Fernandez ahụ dịka o si wee kọwa ọ na-asị na otu egwu bọọlụ Manchester United anaghị emetie ma ọ bụrụ na fa agara n'ihu wee zọọ njem iji wee zụta ya bụ nwa amadi onye ala Naịjirịa onye nke na-agba iru onye nke a kpọrọ Victor Osimhen ma ọ bụrụ na oge ịzụ ndị ọgba bọọlụ nke ọnwa Jenụwarị emepe dịka o si wee kọwa na ọ bụ ya bụ nwa amadi bụ onye nke ga-eweta ihe dị iche n'otu egwu bọọlụ Manchester United dịka ọ gara n'ihu weta ụta na ọ bụrụkwazi etu esi wee na-edebe ụkwụ wee na-agbanya bụ bọọlụ ka Osimhen ka ndị Manchester United si wee na-edebe wee na-agba maka na ọ gara n'ihu wee kọwaa na ihe ndị a niile bụ nke a na-eme ọnwa na-esi na ọ bịa dịka nsogbu ahụ mbụ nke Manchester United na-enwe o si n'aka ndị nke na-agba bọọlụ sikwazi n'aka onye nke na-azụ ha bụ Erik ten Hag maka na ịmago na onye ọbụla na-egosipụta mmanya n'ọkụ na asọmpi egwuregwu bọọlụ ọ na-etinye agịrịma ahụ bụ n'ike na-enyere aka iji wefu na asọmpi ọbụla bụ nke a na-agba na ị ga-eketa oke ma sokwaziri na ndị nke ga-alachapịọm n'ime ya ma ọ bụ na ọ daa n'ebe o metara ibute iko ya ka Louis Saha ji wee gaa n'ihu wee kwuo na nke kachasị nke bụ na etu o si gbatakwuru na ya bụ asọmpi otu egwu bọọlụ Manchester United nakwazi Tottenham gbara nke Tottenham nọrọ n'ime ya wee were ọkpụ atọ enwere ihe ọbụla asara ya wee jụjụọ ha n'isi na-asị ha chọba na oche bụ nke Chukwu na o kwesịrị ekwesị na ọ bụ na ha nwere onye nke na-agbara ka iru dịka o si wee kọwa na ohere bụ nke Manchester United nwere iji wee sonye ọkpụ na ọ bụ nke tụfuru etufu mana nke a bụzi n'ihi enweghị onye nke na-atụgharị ohere dị iche iche bụ nke a na-enwe n'iru ka ọ tụgharịa ya nke ọ bụrụzie ọkpụ maka na ọ bụ na ekwu okwu maka Osimhen anaghị anụ bịa ma ọ bụ kwụrụ maka na etu nya bụ nwa agbara si wee na-agba bọọlụ dịka o si wee bụrụ onye nke toro ogologo ma nwekwezie agịrịma na ume ọ bụ onye nke na-aga mgbe ọbụla i nyere ya nya bụ bọọlụ ọ na-agba mbọ ma ihe kwesịrị na ị ga-eme maka na oge ọbụla ọ nọ na asọmpi o nwere anya nka nwekwazi uche nkọ bụ nke o ji wee na-agba ọsọ dịka o si wee kọwa o kwuru na ya bụ nwa amadi bụ onye nke nyegoro nnukwute ọkpụ ma bụrụkwazi onye nke ga-enyere aka wee tụgharịa otu egwu bọọlụ Manchester United o wee bụrụ ihe kwesịrị na ndị mba ụwa ga na-eṅomiri dịka o si wee gbatakwuru ọgba na-asị
na ọ maghị ma nya bụ nwa amadi abụ ife ndị Manchester United chọrọ mana dịka o si ọgbatakwụrụ ya na onwe na-ekwu uche nke n'ife ọfụgo na ife Osimhen na-eme o wesị na ọ bụ na edote Osimhen na ọ bụrụ naanị na ọ ga-enyere aka wee na-asonye ọkpụ kama ọ ga-ebunyitekwazi ya bụ otu bọọlụ Manchester United o wee nwee ike wee sonye na otu bọọlụ n'ebe ebe maka na ọ bụ na ị na-anya n'ọnọdụ nke fa na ugbu a nwa amara mma faga ya agbagote mana nke a bụzi akụkọ ga-adị mbọchị ọzọ ọ dị mma anyị ga-enebekọzi anya n'akụkọ banyere onye ala Naịjirịa na-echekwazigo bụ Nwabalị bụzi onye nke anọrọ nso nso a Stanley Nwabalị onye nke anọrọ nso nso a wee kpọpụta dịka nnukwute onye ochie go otu bọọlụ bụ nke ọ nọ n'ime bụ Mamelodi Sundowns Rowan dịka o si wee bụrụ ihe kwesịrị ekwesị wee na-akọwa na ya bụ nwa amadi sokwazi na ndị nke arọpụtara dịka Williams so na ndị ochego ndị nke arọpụtara maka ya bụ onye Ballon d'Or bụ nke a ga-enye onye nkwanye ugwu Ballon d'Or ya bụ nwa amadi onye nke gbara afọ 30 nakwazi abụọ bụzi onye nke kwuru na ọ na-akpa ike dị egwu o sonyere otu egwu bọọlụ Mamelodi Sundowns ma bụrụkwazị n'oge gara aga amalitere na bụ asọmpi ya bụ onye nke na-akwụsị shọt dị iche iche na bụ nke a na-agba bụzi onye nke gbagoro asọmpi 46 ma bụrụkwazị onye nke chegoro opekata mpe goolu ndị nke enyegoro ya nwanne a ga-agụta ya ka m kwụzile nọọ 19 mana ndị ọzọ niile 30 o chelefa niile eche na ya bụ asọmpi egwuregwu bụ nke dị na mba Brazil dịka esi wee kọwaa na ike bụ nke ọ kpara na asọmpi African Cup of Nations nke afọ 2023 bụ nke a gbara na ya bụ nwa amadi bụ onye nke gositere ihe dị ya n'aka kwewatago maka na o ji m aka ma obi wee na-echenyebe ife na asọmpi Bafana gbalụ nke mere ka ha bụrụzie ndị nke atọ ọkwewatago ndị nke atọ na group stage bụ nke ha nọ n'ime ya mana dịka o si ọgbatakwuru ugbu a nwa o so na onye nke arọpụtara n'ụzọ pụrụ iche iji wee gaa n'ihu wee fụ na ya bụ onyinye bụ nke enwetara maka na amalụ n'eziokwu eziokwu na Nwabalị mere ọfụma mana akụkọ bụ nke a na-ekwuzi ugbu a nwa bụ ọ ga-akwụrụsi ike ebe ọ nọ wee na-eme ya bụ ọfụma ka ọ ga-enwe ịsọ ngọngọ ahụ bụ nke ọ na-aga ọ bụ eweta ya ịma na ọ bụ na onwe ka isi wee na-egosipụta ịsọ ngọngọ agara na-enebere gị anya na ife kwesịrị ekwesị kama a ga na-akpachara gị n'akụkụ maka onwere ife ọbụla bụ nke echetara a na-ekwu okwu ya ka ọ dị ugbu a nwa anyị ga-eje ekwuzi okwu maka ya bụ onye nwa amadi bụ onye nke a kpọrọ David Moyes onye nke ewetara akụkọ nwere ike na-achite azụ ugbu a n'otu egwu bọọlụ Everton maka na ewetaga akụkọ na ya bụ nwa amadi bụ onye nke nwere ike iwenyere ọlụ site n'aka Sean Dyche ma ọ bụ na onwe ka esi wee chụọ anya n'ọlụ n'izuụka na-abịa abịa dịka otu n'afọ maka ya bụ ozi na asọmpi egwuregwu si wetara anyị o wee na-ekwukwazi na ekpomọkụ bụ nke dị n'akụkụ Dyche onye nke bụkwazi onye coach nke ya bụ otu egwu bọọlụ Everton karịrị akarị ma bụrụkwazị nke malitere n'afọ gara aga bụ nke ha malitere asọmpi ha maka na ha ji ikpodorori nakwazi nsọ ngọngọ na ihe ndị nke a na-enweta na Goodison Park bụ ama egwuregwu ha wee na-egosi na ya bụ nwa amadi bụ onye nke nwere ike ịchụ nso a n'agbanyeghị mmeri bụ nke ha meri otu egwu bọọlụ Brighton nakwa Tottenham n'isochi nke merikwara ha site n'aka otu egwu bọọlụ Bournemouth nakwa Aston Villa ya bụ akụkọ nakwazi ajụjụ a na-ajụ maka Everton bụzi ọ ga-eme nkwenye bụ ife maka na agbanyeghị ya bụ ntụrụugo bụ nke o nwetara megide otu egwu bọọlụ Crystal Palace na Goodison Park n'oge gara aga ndị nke na-akwado onye bụ otu egwu bọọlụ na-ekwuzi na fe nwere ma chọrọzi ndidi fa chọrọ ịnụ bịa sọsọ ife a chọrọ bụ ka amalụ ife a ga-eme wee mezie ọnọdụ a bụ nke a na-afụ na otu egwu bọọlụ Everton na-anaghị emezi ọfụma na-anaghị emeri asọmpi dị iche bụ nke ha na-agba mana akụkọ ndị a bụzi nke a ga-amalụ ma ọ ga-aga n'ihu wee na-aga ma ọ bụ na onwe ka David Moyes ga-esi wee wetara ya bụ ọnọdụ ọkwa ọchịchị nke otu egwu bọọlụ ahụ n'ụzọ pụrụ iche dịka esi wee kwu na ka ọ dị ugbu a nwa na ya bụ otu egwu bọọlụ na-akpụrụbe nso n'ebe Moyes nọ maka na o gosipụtago mmasị ya iwere ya bụ ọrụ ikekwe onwe ka esi wee gaa n'ihu wee chụpụ Dyche onye nke nọkwazi n'ebe ahụ kemgbe ọ pụrụ David Moyes pụrụ na West Ham ya bụ onye bụzi onye nke na-achịkọtara azụ na Liverpool ma bụrụkwazị onye nke kwuru na ka o si wee gbatakwuru ugbu a nwa na ọ kwadoro akwado iji wee fụ na ya bụ asọmpi ndị nke ọ na-agba na o mere ọfụma n'ime ya mana akụkọ ndị a ga-abụzi akụkọ ọzọ bụ nke anyị ga-ewetara gị ma abụ na ewetasara gị ndị nke a na-abịa n'ihu anyị ga-ekwukwazi okwu maka Bruno Fernandes na otu egwu bọọlụ Manchester United onye nke ayọla ayịyọ wee tụgharịa ya bụ red card bụ nke enyere ya ka
ka ọ bụrụzie onye nke agaghị eso wee gbaa asọmpi atọ Manchester United ga-agba ọ ga-esonyezi na nke ọzọ bụ nke ga-esote ata ma ọ bụ na ọ gacha n'agbanyeghị na nya bụ ayọ bụ nke ayọ bụ nke benetere afọ ntaramahụhụ nke aka enye ma bụrụkwazị ịchụpụgodie n'obere oge mana etu o si wee gbatakwuru ugbu anụnwa Manchester United ayọga ayọ wee na-akọwa na ya bụ nwa amadi bụzi onye nke a ga-eji nwaanyị nwaanyị wee na-eso n'ihi ọlụ bụ nke ọ na-alụ ya ka eji wee gbuo ikpere na abanana wee na-ayọzi ayịyọ maka ya bụ kaadị mmemme a ga-echeta na United na ịbụ ndị nke a na-enye otu ọkpọ Fernandes bụzi onye nke egosiri ya bụ kaadị mmemme maka ya bụ ife o mere iwu bụ nke ọ dara na ife ọgbala James Maddison maka na Fernandes ụmụọkụ erike tinyekwuru na isi na-aga mgbe ụfọdụ ọ na-achanye elu ọnya ka o ji wee gbatuo James Maddison ma bụrụzi nke mere eji wee nye ya bụ kaadị mmemme red card ka o wee gaa n'isi ka isi wee jụọ ọga jenodana ka isi wee jụọ onye oyi mana n'agbanyeghị ife niile bụ nke emechara ya bụ asọmpi egwu bọọlụ naanị ife Tottenham ji wee gozi ndị Manchester United bụ ọkpọ atọ nwere ife ọbụla bụ nke asara ya ọ bụ na ị na-elekere nke a na ịbụ onye nke na-akwado otu egwu bọọlụ Manchester United gidi ife ị ga-ekwu maka ya bụ asọmpi ndị na-agba bọọlụ na Manchester United eji ezigbote obi wee na-agba bọọlụ onye nke na-azụkwa na-azụ o ji ezigbo obi wee na-azụ ya ọ ndị kwesịrị na ọ ga-etinye na anya bụ asọmpi ka o tinyere ka o kpọpụtara ụmụazị ka agba afa nkiri ịmago nke a bụ ajụjụ ị ga-ajụ onwe dịka onye Manchester United onye nke na-akwado ya bụ otu egwu bọọlụ maka na ọ bụ si kwube Manchester United kwazi ndị nke na-aga agbakwazi asọmpi n'oge na-adịrị anya ka a sochara Tottenham ọ ka nwekwere asọmpi ndị ọzọ bụ nke ha nwere ha ga-agba mana ka ọ dịzi ugbu a nwa Aston Villa, Brentford na West Ham ga-abụzi ndị nke fanafa ga-anyata nya bụ ife anyata ọkwa ịghọtago a ga-amazi ma Manchester United enwe ike ntete n'ụla na ya bụ mmeri bụ nke ha natara site n'aka otu egwu bọọlụ Tottenham ọ bụrụ onye nke kwuru okwu sị na ọkpụkpụ nke enyere Manchester United ụbọchị ahụ bụ nya ka Chizọba maka na ọ bụ na ị na-anya ndị Tottenham bịara mgbagbu ọ bụrụzi ime ebele maka na o nwere egwu na-agụ na asọmpi egwuregwu bọọlụ wee na-asị onye ọ bụ na tiri tọnụ ya mma mmekwa ebele ya bụ fasi kwesịrị Manchester United ọnwụ ụbọchị ahụ mana naanị Chukwu ka a na-ayọ ka o mee amala maka na ị na-anya fụ na atụ egwu bọọlụ Aston Villa bụ ndị nke ha ga-ejekwu o siri ike n'ukwu malite n'afọ gara aga ọgba bọọlụ ị ga-afụ na Aston Villa abụrụgo ụda akwụ enyi a na-ekwuzi okwu maka Brentford nwetaghị fana Brent gị na-afọdụ gị ọ ife dị n'ime Brentford bụ ndị nke anaghị ene anya ma iyi azụ akwa wee bata kama fa gbachasịa gị ekwe gị n'aka wee bụrụ ụna ọnya ka o ji wee dị mkpa na fa ga-agba mbọ kwudo n'ụkwụ ha abụọ iji wee mee ihe kwesịrị na a ga-eme dịka Manchester United ndị nke ji Red Devils wee malụ tinyekwara nya bụ asọmpi nke a ga-agbasa otu egwu bọọlụ West Ham na onwe ha nke o ji wee bụrụ otu egwu bọọlụ a maara amara ketekwala ajụ n'ume ka ọ dị ugbu a o nwere nke dị mfe otu egwu bọọlụ ọbụla bụ nke bata na Premier League ka ọ dị ugbu a nwa o kele ajụ n'ume onwezi klọb a na-aga abịa sị na ntọntọ klọb nke onye ọbụla bụrụgo nke nnukwu ya bụ mkpachapụ anya ka a ga-eji wee malụ etu a ga-esi wee so ya bụ ọnọdụ ma ọ bụ na Erik ten Hag ga-etete n'ụla emeghị etu ahụ ịma na Southgate nakwazi onye nke zugoro otu egwu bọọlụ Chelsea bụ Tuchel nwere ike nwere ya bụ ọnọdụ ma ọ bụ na Erik ten Hag akpachapụrụ anya ugbu a ka anyị ga-ejezi n'akụkụ ndị Manchester City bụ ndị nke nwetazigoro ya bụ ife Man U nwetazigoro ka ha jichara ọkpụ anọ enwere ihe ọbụla asara ya wee si otu egwu bọọlụ Slovan Bratislava n'ụbọchị na abalị ụnyaahụ wee sị ha jee chọwa oche bụ nke tukwu maka na anya bụ ọkpụ bụ nke a nyere ya bụ asọmpi nke si n'aka Gundogan ya nakwazi Phil Foden, Erling Haaland nakwazi James Mati ndị nke a bụ ndị nke nọ wetụrụ obi ana wee nye ya bụ ọkpụ anọ bụ nke Manchester City ji wee merie otu egwu bọọlụ Slovan Bratislava na abalị ụnyaahụ ma ọ bụ na ị na-anya abalị ụnyaahụ bụ juru eju maka asọmpi dị iche bụ nke agbara ya bụ asọmpi Champions League bụ nke agbara ka e wee malụ etu a ga-esi wee gba ya na ngụcha kwa ịwasago mana ọ bụ na ị na-anya na Manchester City ị ga-asị na otu onye na-azụka bụ Pep Guardiola na ọ na-alụ ya ọfụma mana ebe nnọ wee wenyelu Pep Guardiola aka bụ ya bụ asọmpi bụ nke ha gbara megide otu egwu bọọlụ Arsenal ị ga-afụ na nke a bụ ya bụ gbagagba o nwere onye zuru ike a na-achọ ọkwa enu a na-achọ ọkwa ana tinyekwuru na ife otu ego bọọlụ Arsenal ji wee dị iche na nzuzu a
bụ na mgbe ọbụla fa basara ịgba asọmpi ọbụla fa na-iji agịrịma ume achadoghị ọkụ anara ewepụ ọkụ a ga-achagide gị ọkụ ruo na-egbuo wesịrị ikpeazụ na ya bụ asọmpi mana Pep Guardiola onye nke bugoro ya bụ iko mmeri Premier League o bugie ọfụma ọ na-agbakwazi mbọ iji wee fụ na ọ lụrụ ọlụ bụ nke lutere ya dịka anyị si wee na-afụ Pep Guardiola mgbe ọbụla na-agba asọmpi ọbụla na-agba o nwere ike ọnụ ebe ọ na-egosi ebumnuche ma ọ bụ obie gbaa ọkpa na ofufe ọ bụ na ọ gbara ọkpọ chinye aka elu ma ọ bụ tie mkpu mgba ugbu nke ọ na-eti ọtụtụ mgbe a na-enyekwana ya kaadị maka ya bụ mkpu maka na ọ na-emechi ndị mmadụ ntị tinyekwolu na ọgba ife nwere ike ọ bụrụ na ọ gara nke ọ gbara ọkpa nwanne nke a bụzi iji wee gosi na ya bụ ọlụ ọ na-alụ na ọ dị ya n'obi o ji mmụọ agịrịma wee na-achịkwa otogo bọọlụ Manchester City mana dịka o si ọgbatakwuru ugbu anụnwa Manchester City na mmeri akụkụ nke ha meriri egosigo na ha bụ ụda nkwụ enyi ndị ike aka emeri na bụ asọmpi UEFA Champions League bụ nke agbara tinyekwara na aka ga-ewepụta akụkọ ndị ọzọ maka na dịka o si ọgbatakwuru ugbu anụnwa ya bụ otogo bọọlụ egosipụtago na ha kwadoro akwado maka asọmpi Champions League nke ara ebe ahụ ka ọ gbadatagoro wee kwụrụ na ya bụ akụkọ bụ nke si na akụkụ ndị Manchester United wee na-abịara gị ngwa anyị ga-agazi n'akụkụ nke ọzọ ji wetara gị akụkọ bụ nke na-abịa ugbu a nke a bụ ezigbote akụkọ maka na sị na ụkwalụ oge ya ọdaa kedu ife a na-ekwu ụkwalụ oge ya ọdaa onye ọbụla na-agba bọọlụ n'ọlụ ọbụla bụ nke nọ n'ime ya na ndụ gị o nweta oge ọ ga-elu ya bụ arụ gị a na-agwa gị okwu na asị na ọlụ a alụgokwene ka a ga-alụ ya na mma o kwesịrị na arụ a ga-ezu ike onye ka anyị ji wee na-ekwu maka ya bụ nwa amadi bụ akpọrọ Andres Iniesta onye nke ga-anọkwazị na izu ụka ọzọ wee mazie ọkwa ị na-ezumike nka na asọmpi egwuregwu bọọlụ ndị nke ọ gbara ka ọ gbara afọ 40 Andres Iniesta bụ onye nke sonyere otogo bọọlụ Barcelona amakwala dịka nwa amadi mba Spain bụ onye nke na-apịakwa mmadụ ụtarị nwanne na irutere nso bụ na Iniesta amara ife ọ ga-eme gị maka na ọ nwere ike kpachaa gị si na nkọlọtọ wee nyefee ya bụ bọọlụ kwewatago tinyekwolu na ọ na-aga ọ bụ na ọ nọrọ n'etiti a na-ama na akpị nọ n'etiti maka na akpị ife o ji wee dị ebube bụ na ọ bụ na ọ na-aga ịnọchi nye ezi ọ ga-agba ife ọbụla ọ fụrụ ọ bụrụgodo igwe onye ka Iniesta ji wee bụrụ ụda nkwụ enyi tinyelu na anya bụ nwa amadi bụ onye nke malitere wee mebe ọfụma n'otu egwu bọọlụ Barcelona nakwazi ebe ndị ọzọ bụ nke ọ gbachasị asọmpi wee gbatakwuru ugbu anụnwa dịka o si wee bụkwazi onye nke ga-nwekwaziri mmasị iji wee banye na akụkụ ndị nke na-azụ azụ nke a kpọrọ coaching ọ chọrọ isi ebe ahụ wee fụzie ka ọdịnihu ga-esi wee dị mana ọ chọrọ ka ọ gbaa mbọ wee fụ na ya bụ ebe ọ na-aga na mmụọ ya na obi ya nabatara n'ụzọ pụrụ iche maka na onye anụnwa bụkwazi onye nke lụrụ ọrụ pụrụ iche n'okpuru onye nke zụrụ ha bụ Pep Guardiola n'oge o kochiri Iniesta tinyekwara na ya bụ nwa amadi bụ onye nke natagoro onyinye nkwanye dịgasị iche iche ma bụrụkwazị nke ọ yiri uwe nke mba Spain wee gbata ya bụ iko mba ụwa nke afọ 2010 nke ọ gbara ikpeazụ ọ nọkwazi n'ime wee nweta onyinye akpọrọ European Champion maka otogo bọọlụ La Roja n'afọ 2008 nakwa 2012 bụ ebe o gosiri ike ọ kpara dịka ụda nkwụ enyi ka ọ pụchara n'otogo bọọlụ Barcelona n'afọ 2018 o mechara wee sonyere Vissel Kobe nke dị na mba Japan n'ịgazi wee gbatọpụ bọọlụ bụ nke ọ na-agba tupu na-ekwuzi maka ọkwa dị iche iche bụ nke ọ ga-eji wee na ezumike nka na ya bụ ọlụ bụ nke ọ na-alụ ugbu a nwa ga-ewetara gị ka ewetara gị akụkọ maka ya bụ nwa amadi onye nke sonyere otogo bọọlụ Galatasaray nso a bụ onye nke a na-akpọ Victor Osimhen onye nke ekwuru na wee sị na ka o si wee gbatakwuru ugbu a nwa o sonyere ya bụ otogo bọọlụ na asọmpi nke ha gbara wee megide Kasimpasa n'ụbọchị Satọde gara aga Osimhen bụ onye nke malitere ọkpụ nke mbụ ọ sonyere ọkpụ nke mbụ n'akụkụ ya bụ otogo bọọlụ ma bụrụkwazị onye nke kwuru na nkeji 20 na nkeji 28 o nwere ife ya bụ nwa amadi mere o ji wee dị ebube nke o ji wee bụrụ onye nke gbara afọ 25 ọ bụ onye nke anọchitekwara anya site n'aka Dries Mertens ka anọchara ezumike bọọlụ nke mbụ bụ nke agbara ya bụ agba nke mbụ nke agbara ya bụ onye na-agba iru gara n'ihu wee kwuo ka ọ gbachara ya bụ asọmpi wee sị na onwegokwanụ mmerụ arụ pụrụ iche ma bụrụkwazị nke kwụsịrị na a ga-enebere ya anya
maka na ya bụ mmerụ ahụ bụ nke o nwetara bụ nke na-eme ka ọ ghara ịkwụdosizi ike wee na-asọmpi bụ nke ọ na-asọ ifugo ka o si wee kwuo eziokwu mana o nwere ndị ọ ga-abụrụ a na-agba asọmpi fa na-achọ ka fa gbatacha ife niile n'agbanyeghị na ị na-alụ ụkwụ ị nwekwuzi ike ịgba ọsọ mana ị chọrọkwu ka mmadụ nọchite anya gị ya ka m ga-njiwe na-ajụ ya bụ ajụjụ ị ga-abụ ogbenye na ọ n'ime ya mosu nke a bụ ya bụ ife kwesịrị na onye ọbụla na-agba bọọlụ ga na-eme iji obi ọma na obi ọcha wee na-agba bọọlụ ọbụla ị na-agba ife anyị fụrụ n'aka nwanne anyị nwoke bụ Victor Osimhen onye nke gara n'ihu wee gosipụta na etu esi wee na-apị okpenye dị iche na etu esi wee na-apị ụkwa kwa ịghọtago maka na ife ndị a niile bụ ọpịpị o wee na-asị na dịka o si wee gbatakwuru ugbu a nwa na ọ chọrọ ka enebere anya bụ mmerụ ahụ bụ nke o nwetara anya tupu ọ gaa n'ihu wee na gbatọpụ bọọlụ ndị nke ọ ga-agba mana anya bụ ọgwụgwọ bụ nke a na-enye Victor Osimhen onye nke nwetara anya bụ mgbu bụ nke dịzi na bụ nke na-egbuzie na-arụ ma bụrụkwazị nke akọgoro na nke a bụzi n'ikpere tinyekwuru na ọ na-enwe ịgba ọbara na ya bụ akụkụ ahụ ya bụ nwa amadi bụzi onye nke a ga-eweta akụkọ ya maka ife ndị ọzọ bụ nke o megasịrị ma ọ bụ na o nwee ka esi wee nyecha ya anya bụ ọgwụgwọ o wee gbakee wee pụta ugbu a ka ọ dị ugbu a nwa a ga na-echetekwa azụ maka akụkọ bụ nke e wetara ugbu a maka asọmpi otu egwu bọọlụ Manchester United dịka aka na-ekwu na Van Nistelrooy nwere ike were ọrụ site n'aka onye nwa amadi onye nke akpọrọ Ten Hag site n'aka ya bụ nwa amadi dịka esi wee kọwa na ekwenyere eziokwu na Ruud van Nistelrooy bụzo onye nke kachasịkwa mma ahọrọ dịka onye nke nwere ike ime nwunye bụ ife Erik ten Hag ekwere na ọ ga-eme ọkwa ịgbatago maka na oge ewere Erik ten Hag n'ọlụ o sonyere otu egwu bọọlụ Manchester United nso a ma iji wee fụ na ọlụ na ahaziri ya bụ otu egwu bọọlụ mana dịka o si gbatakwuru ya bụ ọkpọ atọ bụ nke Tottenham ji wee sị ha nwanne unu amara ọgbọ unu ọ na-egosizi na ike na-agụzita Erik ten Hag ga-agụ tinyekwara na ndị na-akwado otu egwu bọọlụ Manchester United etiri mkpu gbanwee ya bupie nke a bụzi mkpuva na-eti ma ọ bụ na ị na-anya n'egwu dị iche bụ nke ha na-agụ na asọmpi egwuregwu bọọlụ ọ ga-aga mma ma ị na-ege ntị ka iwe mmadụ mgbe a kpọrọ afa mmadụ na mgbe a sịrị mmadụ ọsọ ga-eme ugbu a nke a bụ ife a na-afụ na asọmpi egwuregwu bọọlụ ọ bụrụ ịnọ n'iru TV na-asị gị ogo dị ịsọ 2.5 ọsọ ọ bụ na ị na-agba ya bụ tiketi wee ị nara esonye na asọmpi a ga-agba nwanne ya bụ tiketi ga-akakwanụ onye ka ji wee na-ekwu okwu maka Ruud van onye nke nọkwazi n'otu egwu bọọlụ Manchester United dịka esi wee na-akọwa na ọ ga-alụ nwunye bọọlụ ka ewepụgodo Erik ten Hag mana ajụjụ wee bụziela ndị Manchester United na ga-ekwe maka na dịka o si gbatakwuru ugbu a nwa famaghị ebe asụlasụ debere ọdụ o kwesịrị na a ga-eme mgbanwe tọrọ atọ maka ndị nke gbagoro bọọlụ na Manchester United bụ ndị nke na-akọwa na Manchester United anaghị emenwuzi nya bụ ihe eji wee mara ha ọnya mere eji wee kpọọ ha Red Devils ebe ọ bụla ị na-anụ nya bụ aha ị na-agba maka ife mfa na-emenwu o wee na-abụrụ na asọmpi ọbụla bụ nke Manchester United banyere n'ime ya na ịnụrụ ụda ọkpụ ịma na ọ bụrụ Manchester United na-agba bọọlụ ọnya ka eji wee nwee ndị ume kajara akaja nọ na Manchester United ọ ihe a mere Cristiano Ronaldo ji wee fụ ọ fụrụ nya bụ ife ka ọ na-abịa wee ji nwaanyị wee mịa Bruno Fernandes fụkwa nya bụ ife ka ọ na-abịa mana ọ chọrọ ime ọnya ka ibe a niile ji wee dị ya na maka na red card a bụ nke nyere ya ọkwa n'iwe na mmụọ ịnụ ọkụ ka anyị wee tụrụ ugo ọnya mere ji wee nye ya bụ red card bụ nke nyere ya Sancho bụkwa onye nke fọrọ nya bụ ife ka ọ na-abịa wee ji nwaanyị mmiri isi onwe ya so nze n'otu egwu bọọlụ Chelsea ngwa n'ezi ka Sancho wee na-eme na anya bụ otu egwu bọọlụ Chelsea maka na o nwere mmasị na mbọsị nke mbụ na ọ chọrọ iso Chelsea wee gba bọọlụ n'ezie anya ife ọ na-eme n'otu egwu bọọlụ Chelsea ka ọ dịzi ugbu a onye nke ji wee na-akọwakwazi Ive van Ruud Nistelrooy nwee ike mmenwu na Manchester United ma ọ bụ na o were nya bụ ọnọdụ ọkwa ọchịchị site n'aka nya bụ nwa amadi bụ onye nke akpọrọ Erik ten Hag ọ ga-ekweli omume ka ọ na okweghị omume nke a bụ ajụjụ bụ nke anyị na-ajụ anyị ga-ajụdịzi ajụjụ a wee banyezi n'akụkụ nke ọzọ na otu egwu bọọlụ Aston Villa onye nke na-agbara ka iru bụ Ole Watkins onye nke kwenyere na otu egwu bọọlụ ya nwere ife niile bụ nke ọ ga-ewe iji wee meri gbado Bayern Munich na ya bụ asọmpi nke a ga-agba tata UEFA Champions League ya bụ asọmpi ga-abụ ọ ga-adị kpọkpọ maka na ọ ga-abụ gbagagba nya onye ezu n'ike mana ịma nke ọ bụ na ị na-anya na mmalite nakwazi usoro bụ nke Aston Villa ji wee na-agba bọọlụ ugbu a ị ga-achọpụta na Ole Watkins nọkwa na n'iru adịgo ejigolu n'aka na a ga-enye goolu ọkwa ịgbatago a ga-enyelili ọkpọ ọ bụ na ya bụ nwa mmadụ nọ n'iru a ga-enyelili ọkpọ n'ụzọ pụrụ iche maka na ọ bụ onye nke mara nke ekwe na-akụ na isonye ọkpụ mgbe ọbụla inyere bọọlụ ife gị na-anọ bụ chom ọ na-abanye maka na ife nwa ya bụ mmadụ na-agba dị ya n'ọkpa bụrụ n'ọnụ kama n'ụkwụ ka o ji wee na-eme ya ọ bụ na okwupụtacha nke dị n'ọnụ
ịma na ọ ga-emepụta nke dị n'ụkwụ ọkwa ịghọtago ajụjụ wee bụzialụ kedu ife bụ nke mmenwu na ya bụ asọmpi bụ nke dị na otu bọọlụ Aston Villa na Bayern Munich tata ka ọ ga-adị wee mee ma bụrụkwazị n'elekere 8 nke abalị Bayern Munich Aston Villa ewee takọta anya bụ mpi ọnụ ewee mara onye mpie ka wee na-anụ ọkụ ọ dị ma anyị ga-ewetara gị akụkọ ndị a na akụkọ ndị ọzọ ma ọ bụ na anyị nọchasịa oge ezumike a wee na-esite azụ anyị gaa n'ihu wetara gị akụkọ maka ihe ike na-eme na asọmpi Champions League bụ nke agbara n'abalị ụnyaahụ apụnakwa maka anyị na-anaghịzite daalụkwa ndị sonyere anyị n'anya bụ ihe mmemme anyị bụ ugbo egwuregwu n'ụlọ mgbasa ozi ABS TV nke na-abịara gị kwa Wednesday ọbụla aka mbụ onye nke gị Onyekachukwu Ugochukwu onye nke nọkwazị n'ọgbọ tata iji wee meta gị mma na akụkọ ndị nke dị iche iche bụ ndị nke rọrọ ha arụ anyị ji n'aka wee bata tata aka na-ekwu okwu maka asọmpi ndị nke agbara ụnyaahụ wee na-ewetakwara gị akụkọ maka otu bọọlụ Newcastle fachala Manchester City ọkụ n'izuụka na maka ya bụ asọmpi Premier League bụ nke agbala ndị Manchester United ekutere ume iji wee gosi na Newcastle bụ ọkụ na-agba ọzara ya bụ ọkụ na-agba ọzara ọkụ ahụ ka a gbagidere wee banye na asọmpi Carabao Cup bụ nke ha nọrọ n'ime ya wee mere ndị AFC Wimbledon nke ha meriri ụnyaahụ na anya bụ agba eche bụ nke eji wee sịga chọba na oche bụ nke tukwu mana ị ga-echesi ya bụ ndị Newcastle bụzi ndị nke gara n'ihu wee na-agbazi asọmpi dị iche iche bụ nke ha gbagoro ugbu a nwa na-etinye agịrịma na asọmpi ndị nke ha gbagoro tinyekwara na onye ogbu bọọlụ onye nke bụrụ ya bụ asọmpi a gbara ụnyaahụ bụ Darren Bond bụ onye nke nyere ya bụ ntụziaka iwu ka a gbaa agba eche maka ihe mere ya bụ asọmpi ọkwa ịghọtago maka na ọ na-aga onwe ka esi wee lụọ alụlụ anị ị na-enwuchi anya ka igbe n'afọ na gị afụgo gị afụ ọ bụ na onye na-egbu bọọlụ afọrọ gị VAR etinye igwe meshin na-enyocha ife imere na ife imere ọ ga na-afụfa niile onye ka o ji wee dị mkpa na mgbe ọbụla iwenyere aka ka ị tụọ mmadụ mbọ nenekwe ma anya bụ ife igwe meshin na-ene gị anya maka ọ bụ na onwe ka isi wee tụọ anya bụ mbọ ife ọzọ dị n'ime bụ ajụjụ ka ị ga na-ajụ onwe gị ọ yellow card ka red card na-abịa nke ọbụla enyere gị ịma na ọnya ka ị ga-acha ọ bụ na yellow card na-acha yellow ọ bụ na red na-acha red ọ ife nke a na-agosi mana ị ga-amata na mgbe ọbụla enyere gị yellow card ịma na ịdọ aka na ntị imekwakwu ya ọzọ onye ọbụla nke mmemme abịa nke mmemme bụ na-asị ị ga-apụgodo n'akụkụ ka isi jụọ ọgwụ oyi ka e wee mara ife mere gị ọkwa ịgbasago tinyekwala na n'ime ya yara eso wee gba asọmpi 3 bụ ndị nke otu bọọlụ ga-agba nke a bụ ife na-eso ma ọ bụ na-enye gị kaadị mmemme ebe ọbụla ọnya ka o ji wee gbatakwuru ugbu a nwana ya bụ mmeri bụ nke Newcastle meriri ya bụ otu bọọlụ AFC nke a etinyego ha n'ọnọdụ ịnọzi ọfụma na asọmpi bụ nke ha ga-agbaso otu bọọlụ Chelsea nke a ga-abụzi na St James Park na Ọktoba 30 na abalị 30 nke ọnwa Ọktoba ka anya bụ asọmpi ga-adị onye nke merizi na ya bụ asọmpi bụ onye nke ga-apụtazi ọfụma wee nọzie maka asọmpi ndị ọzọ bụ nke enwere a ga-echeta nakwazi Almiro nakwazi Harvey Bames tinyekwara Sean Longstaff bụ ndị nke gara n'ihu wee gosi na anya bụ ụkwa a na-apị na mkpụrụ dị n'ime na ebe asọmpi n'agbanyeghị na ha gbara mbọ dum iji wee fụ na ife ndị nke a na-eme na-aga ọfụma n'akụkụ nke ọzọ ewepụ nke anụnwa anyị na-ejekwazị na asọmpi Inter Milan bụ ndị nke nwetara ntụrụugo ha ụnyaahụ na asọmpi Champions League na mmeri bụ nke ha meriri Red Star Belgrade ndị nke a bụ ndị nke ha meriri ụnyaahụ na ebe asọmpi bụ nke a kpọrọ Champions League Hakan Kalanglo bụ onye nke gara n'ihu wee nọrọ na nkeji 11 wee sonyezie ọkpụ site na ihe nke ndị oyibo kpọrọ free kick bụ nke ọ gbara otu bọọlụ Inter Milan onye bụ nwa amadi onye nke gbabagoro bọọlụ na otu bọọlụ Stoke nakwazi West Ham Marko Arnautovic bụ onye nke meziri ka anya bụ ife ka o zukwazi ịbụọ na nkeji ya ajụzi na nkeji 59 ka ife ndị a nọ wee mee naanị bọọlụ bụ nke o nwetara site n'aka Mehdi Taremi onye nke sonyere anya bụ asọmpi n'ụzọ pụrụ iche wee nwezi ike wee sonye ya ọ bụ na a na-agba bọọlụ ị na-afụ etu esi wee na-asụnye ọkpọ ife ọ na-ada chom chom ọtụtụ mgbe agba shọt na-anụ bom
ọnya ka eji wee kọwa na ndị na-eme ụdị a bụ ndị kachara akaja ndị akwasịrị ike n'ukwu ọfụnwa na-eme nwepe ndị a ọnya ka Inter Milan ji wee nọrọ ụnyaa wee gosi na fa kachara akaja na asọmpi ndị nke ha gbara ụnyaa megide ya bụ otu egwu bọọlụ AFC. Robert Lewandowski nọkwazịrị ụnyaa wee sonye ọkpụ abụọ n'aha ndị Barcelona mbụ nke eji wee mere ndị otu egwu bọọlụ Young Boys na nya bụ asọmpi ntozu oke Champions League ebe nke a gbara ụnyaahụ n'ụzọ pụrụ iche tinyekwara na ndị onye nke na-azụ otu egwu bọọlụ Celtic bụ Brendan Rodgers bụ onye nke kwudosiri ike kwechili na onwere ike ọ gbanwee ụzọ si wee na-agba asọmpi maka na ndị Celtic bụ ndị nke natara ntaramahụhụ site n'aka ndị ogboka Borussia Dortmund ndị nke jiri ọkpụ asaa asatara naanị otu wee sịra chọbọ echebu nke Chukwu ị ga-ekwe ọ bụrụ na o jere asọmpi wee gbaa 7-1 kedu ka ị ga-esi wee debe anya maọbụ iru wee nata a ga-ebedi akwa ka a ga-eme ụwa ṅaa onye ka onye nke na-azụ Celtic ji wee kwechiri makwa tia ụta maka nkwochili bụ oke lụrụ onye ọbụla inwe ike nkwochili mana ọ dịkwazị mkpa ịmata ife ị na-ekwochili ka ọ ghara ebu nke isimo ndị be anyị ọkwa n'ebe a ka anyị na-achịkọta anya bụ akụkọ maka asọmpi egwuregwu ndị nke agbara agba nakwazi ndị nke gaga agba n'isi njedebe sonyere m n'oge dị otu a n'izuụka ọzọ maka iwetara gị akụkọ ndị nke pụrụ iche anyị nwere asọmpi egwuregwu aka mbụ onye nke gị onye ka Chukwu Ugochukwu na-asị ka ọ dịzie n'izuụka ọzọ.